ụmụ ibe ndị ọdịnala ekenekwa unu. Ụmụ Igbo anyị ekene unu. Ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Anyị si udo dịkwara unu n'ụbọchị taa. Ụmụ Igbo anyị si udo dịkwara unu. Anyị si ekene dịkwara unu ebe ọbụla unu nọ. Anyị bụ ndị ọdịnala, anyị bụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị si ihe mere unu anaghị afụzi anyị kwa mgbe bụ na unu manụ na ihe a na-eme ka nkụ, ihe a na-eme adịrị izi, ụmụnne ife a na-eme adịrị izi. So gbaghara anyị. And ihe mere anyị ewetabeghịrị unu otu wee kwuo na aga na-enwe connection, aga na-akpọ kọlụ, ọ because of na enwere tablet ngoro dada agwara m unu agwa. The tablet fọkụrụ up, so another one ka na-abịa, ọ ga-erute echi. And from echi ahazi every program ọ bụla anyị ga na-eme aga na-enwe kọlụ, aga na-akpọ kọlụ. Onye nwe ihe gbarịagharị okwuo jụọ ese akọwarị ya na asị na ajụọ n'ọbụ akwa ajụọ ese wee kọwaa na ọfụma nkwa ihe ndị Igbo kwuru. So a sị na tupu anyị na-ekwugodi nke taa na anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene oke, kene nwunye, kenekwa ụmụntakịrị, kene ụmụ okenye, kene ala Igbo na onwe ya nke bụ ya bụ na isi kwọ nwa. Ndị Igbo ụbọchị taa iwu akụ oyibo nsigbe ndị ụka na ndị mana ya gwa m nọ British 1900 ọ ya kere omenala. 90% of omenala anyị na-emeta ndị British kerie, and o doro egwu na ụka anya. Kama ihe mere bụ na ndị be anyị like ha eziokwu na-agba anyị agba na ntị. Ịgwa ha na onye Igbo eziokwu ọ tụọ ha iro. Omenala anyị na-eme taa ọ bụrụ na the name, because dem ha na-eyi uzu enwere ka a na-esi echenji name. For example, mgbe wetara arụsị, ha gbanwere dị arụsị ọ bụrụ ihe ọjọọ ewere mee ga-educate. Ma ị chọrọ ma ị chọghọ, even though inside your mind na ikwe na arụsị abụ ihe ọjọọ, but that as long as na the body ejigo that in develop, ọ dịkwa ka n'isi gị. Ọ na-eme iche maka ihe ọjọọ isi na ekwensu anwa anaghị iche maka ihe ọjọọ isi na ekwensu anwa anaghị ọnwụnwa. Ekwensu ajụọ onye Igbo si aka ihe bụ ekwensu, onye ha akọwanwu ihe bụ ekwensu, mana ọ sị na ekwensu for his mind ekwensu bụ ihe ọjọọ. Ịghọtago ka aha bụrụ gaa osu. Ịjụọ onye Igbo ka ihe bụ osu, onye ha akọwanwu, mana his mind bụ otu bụ outcast. Ịghọtago. Now otu a ka ndị British wee mee ihe niile a gburikọcha ya were eze ana. Akwụkwa m nwa eze ana, ajụọna m mpa isi ya kedu ihe bụ eze ana. Ọ sị na eze ana bụ priesthood. Ntị awaikwa na enweghị onye na-achị ọchịchị ebe ọ sị na enweghị ihe eze anyị nwere ike ime with eze ọchịchị because ndị Igbo si na Igbo enwe eze. So eze anụ ya ka a na-asị eze nri, nwaka nri. Eze nri bụ priest ka ọ bụ, nwere mgbe o ji wee bụrụ onye ọchịchị. Mana British bịara were destiny wee mee eze, were onye ka ị na-anụ His Royal Highness everywhere, His Royal Highness ọ na-ekwo. Jugodo onye Igbo si ya kedu ihe this His Royal Highness pụtara, onye ha akọwa nwunye, onye ha agwa gị ọgbara ya, ọ mara ihe ọ bụ. Anyị na-ajụ ndị Igbo si ya kedu ihe na-eme n'ala Igbo taa enweghị onye mmanụ. Ichefuzie na history na onye nwere create your conscious mind, your psychological mentality na-eme gị iche eche uchewu is being developed from history. So history ọbụla, anything ọbụla of your past history, onye na-emold your character. Ndị ewerego everything, ekwensu na Igbo, osu na Igbo, arụsị na Igbo, ihe ọbụla ga-eme gị asị onye Igbo ka ịdị proud of Igbo land, ha atọ nụ ya to evil. Ihe ahụ ị na-eme na omenala today all Christianity English, ha just mee translate in Igbo nye gị asị omenala iburu na akpagharị. Gwa m one single thing this British 100 na Igbo a na-akpọ omenala, gwa m ofu mkpụrụ ihe ọ dị proud ndị Igbo wepụtara n'ime ya. O nwere because why ije anchor on British 1900 ndị nonsense ha bụ akpagharị. A na-akpọ ya omenala ndị Igbo, a na-akpọ ya omenala ndị Igbo life and direct. Nsọ anị
gịnị bụ nsọ anị, gịnị bụ ntụ anị, gịnị bụ omenanị, gịnị bụ ọdịnanị, gịnị bụ eze ala, gịnị bụ ịgọ ọfọ, gịnị bụ ịgọ mmụọ, gịnị bụ ịgọ ọjị. Ndị kịta ndị Igbo omenanị kịta amara ihe bụ destin, ha amara ihe ọ bụ, ha amara ihe ọ bụ atọl bọtụ ichi ka ịkọwara ha dị ha because of that thing British mekwa ha n'isi. Mana ndị be anyị amadị, ha ama ha ndị British ọfụma. Ma agụrụ gị na ndị be anyị mana a na-ekwu British. Gịnị bụ Anambra? Anambra were name of a river. Gịnị bụ Imo were name of a river. Mana ọkwa the same people na-asị Nigeria were name of a river. Chehuzie na Anambra were name of a river. Chehuo na Imo bụ name of a river. Enugu bụ on the mountain. I'm from Enugu. You are from mountain. Oh, mountain top ka isi bịa. I'm from Anambra. Isi Ọmambara river bịa bi. Ahụ m onye Imo. Isi Imo river bịa bi. Look at. Ndị a gwọrọ anyị ezigbo ịba. Nna agwọ na ụnụ anaghị aghọta. Ndị a gwọrọ anyị ịba. Mana ihe anyị ji wee pụta ebe a taa ka anyị ji nwayọọ kọwara ụmụnna anyị. And anyị kwuru na ihe ọdịnala bịa bụ nkụzi. Ọdịnala ga-ekpochapụ nọnsensị ya ndị a tiri anyị n'isi. Akwụkwọ ọbụla ọdịnala ga-ebido n'ala Igbo today from ntakara. Ụlọ akwụkwọ ndị ọdịnala first one a ga-eme n'ala Igbo ụlọ akwụkwọ ndị ntakara. Ọ na ntakara ka British bido wee mebe anyị arụ. Jee na YouTube, go to YouTube and see. Google Igbo people learning Igbo 19 or 1960 or 1950, I don't know. Ị ga-afụ ebe ụmụazụ na ebe a na-agụ abịchịdị gbe go to YouTube isi. Ndị agwara anyị a na-agụ na agwara anyị ezigbo Igbo na-anaghị ekwe. Nsogbu adịrọ. Mana ụbọchị taa enwere nwanne anyị nwoke bụkwa onye ọdịnala. Anyị ga-akpọbata n'oge na-adịghị anya ka anyị jụkwa ya nwanne ihe a ndebe Eliza mere anyị ọ bụ ezigbo ihe ka o sorokwa anyị kọwara ụmụnne anyị ihe ndị ọcha mere anyị na ana anyị. Ọ bụrụ na ndị ọcha mere anyị ha na-ewe m iwe. Ihe na-ewe m iwe bụ na nwanne izuo m ori mara na izuru m ori nwanne njekwa werekwa ihe izuru be m wechigha ya azụ. Mana ndị be anyị ezuru ha ohi ha nọdị ha ihe ha mere ha jezi ebe onye nzuru ha osi soro ebiri. Mmadụ zuru gị osi kama ị ga-eje were ihe o zuru bere n'ebe gị ijezi ebe esoro ebiri. Nwanne omekini sensị nwanne omekiro sensị. Ndị Igbo mana ndị be Eliza gwara anyị ịba instead of us werekwa ihe anyị back. This information bụ nke anyị ka ọ bụ. Arụsị bụ information anyị. Osu our information. Ekwensu our information. Eze our information. Why ji hapụrụ ya because ị na practice nke ahụ British mere. That means ị na-agụrụ onye ọbụla bụ onye Igbo dị proud of eze or chief. Ị ka nọkwa inside within the confined mental enslavement. Onye ọbụla believe na that because ị gaghị m accommodate ihe ọjọọ. You cannot accommodate ihe ọjọọ. Ihe mere ana Igbo adịrọ mma with too much chiefs. Ihe mere ana Igbo adịrọ mma with chief. That's all. Njụọ gị sị gị kedu ihe bụ ka ihe ndị chief na-eme. What is their ọrụ ha? Go to other African country. Go to other African nations. Gwa m ị ga-afụ this nonsense ebe ahụ. Go gaa na African nation gagharịa die. If come and tell me ọ bụrụ na e nwere ebe ịfọrọ fụ chief come and tell me. Ị ga-abịa na every village n'Igbo land 200 chief 1 million and ụmụazị ebidogo. Ụmụazị amụrụ taa ha niile ebidogo all of them. Nke ịfọrọ ọsị chief nwa a na-akụ n'aka kpa gịnị ka ị na-akụ? Ị nwere ọkụ, ị nwere mmiri, ị nwere ụzọ, nwe ihe ị nwere ị na-akụ aka aka ịtọ obute obie ogbu eri ọta nke ogbe nka. Kedu ihe ị na-ata? Iti inwu ọkụ na village unu, iti inwu mmiri, iti inwu ụzọ, onwe ihe ị na-emepụta ị na-ana n'aka ị na-anaghị n'aka ị nacha gịnị mee? Anasị ya n'aka gịnị mee? Anaghị everywhere kịta na village anyị ekewa na enye kwene autonomous. Village anyị erukwe 100 ebe ahụ. Village anyị eruru 100 ekekwuo na autonomous na village anyị nyekwu eze ọzọ kwa hụ na village anyị erukwe 300 enwekwu edo na eze. So anyị erukwe 300 mana enweghị eze ọzọ. Mana ọ bụrụ ya so baghụrụ onwe ndị na-asị na ihe mere Igbo adịghị mma maka Igbo enweghị eze. Nwanne ọ bụghị eze. Igbo ka ndị ọcha mma, Igbo ka ndị Hausa mma, Igbo ka ndị Yoruba mma. N'ala bekee o nwere ndị nwere eze. N'ala bekee ndị obodo ndị ọcha nwere eze. So ọ bụrụ maka eze Igbo ka ndị a mma by million times. So nwere ihe iji eze eme, enweghị ihe iji eze eme. Ihe I need you to get it right. Eze nwere ihe ọ because inside your mind you cannot into that inside that confined enslavement. So ị na-efeel na ndị Hausa dị unity because na nwere egbe eze. Ndị Hausa dị unity.
ndị Yoruba yi unit bụ ndị Yoruba enwe unit ifuru ebe ahụ kwefugo Fayose na-agụ Obasanjo life and direct go there you see in the video. Tinubu na Obasanjo adịrọ na mma enweghị anya na ibi dị na mma ebe ahụ anaghị ekwu nke ahụ ekwu asị ndị Igbo onye gwa ọnụ Igbo afro nwa use so enwere uru eze bara wepụ ndị atịrị enwere uru ọbara onweghị uru ọbara mgbe gboo bikọs nna nna anyị ha mana oke afọ na-egbu nwa nkịta nna nna anyị ha mana oke afọ na-egbu nwa ha tụrụ ya ọ bụrụ inu oke afọ na-egbu nwa nkịta Igbo enwe eze enweghị eji gịnị ka iji eme and meanwhile na ana Igbo je go to village ndị na-aza ụmụ eze ala enweghị nke bụ eze mana gwa ya eji akpọzi ụmụ eze ala ọ bụrụ eze ịdịghị surprise because eze abụrụ onye isi ọ pụtara onye isi nsogbu adịrọ ka anyị kpọta nwanne anyị nwoke ka o soro anyị kọwakwuoro ndị be anyị ihe a na-ekwu maka enwere ike a na-ekwu ya otu a ọ dịka ọ na-ebi n'okwu ọnụ ofu onye na agụ ofu onye fụrụ na aghọ eke ụmụ ibe a sị m udo dịrị ụnụ onye ọbụla kwee n'ọdịnala nwanne kwesị ike rapụ akụkọ rapụ ndị na-akọgheri akọgheri anyị ma ebe ihe na-eme anyị si ọ bụrụ ogbenye anyị adaghị ogbenye because unu ji nke ndị ọcha wee na-edefine poverty abụrụ asụsụ Igbo poverty abụrụ asụsụ Igbo ọgaranya bụ asụsụ Igbo ogbenye bụ asụsụ Igbo nke pụtara na ọgaranye onye ọgaranya nye ogbenye ndị ogbe na-enyere aka kedu ebe poverty si webata ebe poverty is being created for religious philosophy poverty only created for religious philosophy that's all onwere ihe dịka poverty ọ bụ an illusion onwere ihe dịka big man is an illusion because to start with onye ọcha nwere ego ihe onwe pepa ọ sị na pepa $1,000 ofu akwụkwọ mbanụ nwanne ka anyị kpọbatagoro onye nwanne anyị nwoke ka ọ kọrọ anyị ihe na-eme ebe a ka anyị mara ihe a na-akọ so ụmụnne m nwanne hello ehe ọ sị m ka m kpọbata gị ka ị kọwara ndị be anyị ndị Igbo ibe m ndị ọdịnala na ndị a ihe Igbo anyị na-asụ na anyị ga-anya anyị nwe ka anyị ga-esi wee mekwere nyoo Igbo enyo maka Igbo anyị na sometimes anyị na-asụ dị Igbo mana anyị anaghị atụwa chọpụta the etymology ọ bụrụ ndị ọcha ọ bụrụ ndị Spain ha sị fuente ọ bụrụ ndị English achọ the source of this language anyị na-eyuzu gasị anyị anọkọtago tụwasịa ya ma maọbụ ihe anyị na-eji na-eche bụ ihe ọ pụtara biko kọwakarịrị ndị be anyị maka ihe eze ihe gbasara eze maka ihe anyị be nwata na-abịa aka atụ aka nne ya anọghị ya nne ya anọrị ya tinyere ya n'okwu a nwanne anyị biko ụmụ Igbo ekele m nwoke ekele nwaanyị kelee Ntu Ala ụmụnne ma na asụsụ Igbo anyị na-ata asụ anya machakwana ihe n'asụsụ Igbo n'ihi na ndị nna anyị ha wepụtara asụsụ a ha dị ma anya ọfụma ka eji asụsụ a ndị ma na enwere ndị Igbo na-akpọ sinonim so sinonim a na-akwụ asụsụ Igbo a na-eji amata ihe gbara oke n'okwu ọbụla dịka ihe a na-akpọ eze n'ala Igbo enwe mgbe ọ bụta onye ọchịchị ịchọ ịmata ihe asụsụ Igbo mere ị ga-achọ ịmata usage esi eji ya akọwa okwu mgbe ọbụla anyị na-akọ ihe ọbụla anyị na-akọ ị ga-amụta ha sị ka eze m ka m zee ahụ ịghọtara zere nwoke a zere nwaanyị a. So Eze has something to do with avoidance. So it has something to do with now and our priests, people who are custodians of the law. Somehow, they will be able to tell you the law of the land. They are all about balance. So who with corruption, they really want to relegate those people. His Royal Highness. So from Eze. So Eze is fire. I want to use here to grind fruits to destroy. So Eze Ala is that what he's trying to tell is that if you don't avoid the land, Iwu Ala will be able to swallow you. Or you have to read the code. This word with the same thing, a different sound. All this container. So Eze is still destruction, still alive too. So Eze Ala, Eze all these guys are working, talking about custodian of the law of that particular area. So it has got to do with kinship. So now Eze Ala,
illegal organization based on Igbo etymological and development of language. That whole illegal organization because everyone is organized. So this is everyone ways and back. So the night is organized is an incomplete statement. Organized is a what? It should be organized so organized is incomplete because it's avoiding saying here. So you don't use this as a finished statement already. It's an incomplete statement. So basically on the name is illegal. And one of them use the word Eze as a king. It's an alien in our land. One of them okay. Yeah, nwanne udo dịrị gị nwanne mmadụ. Unu anụgo ya, ọ bụ ụsọ n'ọnụ m ka o si. Na eze, because ama m ebe m si wee pụta ụwa. Ihe a bụ ihe nna m gwara m, ihe a bụ ihe nna my grandmother bụ onye amaala. Onye amaala ka ọ bụ, ezigbo amaala kara aka, ọkwa ha nke ndị ha. Enyekere egbede. Ezigbo enyekere egbede. Sị m na m hapụ ihe ndị a na-akọ, na ihe a bụ British colonial mentality na-enye ndị nsogbu. And ha ma na human being nwere ihe a na-akpọ ego n'ime ya. And once you pass hara, o nwere ihe a na-akpọ traumatic slave syndrome. Na datini ịgba na afụfụ na-cause psychological problem. Mana most of our people na-echekwa na ha dị mma, na ha dị okay, na ahụ dị ha. Nwanne ọ bụrụ eziokwu. Most of our people, 90%, 95% of ndị Igbo jee psychiatric test ha ya fail. 95% of ndị Igbo jee psychiatric test ọnya ga-ama ha ebe ahụ. I am telling you the fact. Ozigbo ọnya ga-ama ha maka enwere ahụfụ ndị Igbo na-ata ọkọsugo ha psychological problem. Nwa bekee purposely because before nwa bekee abịa nwa bekee si nwa bekee bịara were anya kpọọ result. Fụ na ndị Igbo na onwe ha bụ ọkara mmadụ ọkara mmụọ asị ka ị ga-asị wet ka esi wetisa ya. Maka ọ bụrụ na itisara ị gaghị abatanwu nwanne ị gaghị abatanwu. Ị gara abatanwu ọ bụ osu enweghị as long as na Igbo nwere osu na ana Igbo ị gaghị abatanwu ana Igbo. Ọ ha nwa na control the four element eke orie afọ nkwọ. Ọ ya bụ the water, the fire, the earth, the wind. Ọ ya bụ eke a na-asị na arụsị eke bụ arụsị change afa gị bụ the Paul Person. Onye Igbo na-aza Paul Person. Paul Person onye Igbo ejuo onye ebe ka ọ bụ ọsịgo ọwụ onye ụmụ ngoma. Isi ya Paul Person mkwa gị na ọsị na pastọ ha gwara ya na eke bụ arụsị edeitinem. So ya change so name ya to Paul Person. Imagine sọsọ ihe ndị ụka mere anyị eme dati na ahụ ịma ihe niile ahụ ịma asị ihe ọjọọ na ana Igbo itrace ye ọ ga-ete gị into church. Ọ ga-ete gị into church because ọ na ihe ahụ plan emere eme ịgotago replace omenala anyị with church but unconsciously anyị amarọ because as long as na n'isi gị na i believe na ekwensu bụ onye na-egwu wayo onye na-agba mmadụ onye na-eme mmadụ. As long as ọsọkwa akwụkwọ ọsọrọ gị gụọ n'ụwa as long as na i believe na ekwensu bụ onye wayo etirikiri ịka nọ na slave. Ịfụ ya enwere ndị ji PhD mana ha na-eyi ụzọ ekwensu asị onye ọjọọ. Can you see the mental problem? O nwere ndị jikwe PhD n'inside them a na-afụkwa arụsị asị ihe apịrị apị. Can you imagine? Ị na-afụ arụsị asị ihe apịrị apị isi m na edi a free man. I am a free man. You are a free man. Iwe ọdịnala mana ị ka na-eyi ụzọ ekwensu asị trickish. Mba na ụmụnne m mba ọ bụrụ ya. Igbo onye omenala Igbo onye ọdịnala ị ka na-afụ eze asị onye isi. Nwanne ịghọtara ihe a na-akọ. Ị ka na-ekwu maka His Royal Highness. Ị na-esi ịmago ịpụtabeghị nwanne the slave dị too deep. The mental problem dị too deep that you cannot understand it. Nwanne isi ebe a pata ịbanye ebe a. Isi ebe a pụta ịbanye ebe a. Ọ bụ a code. Ihe a na-agwụ na ihe a o nwere akpọ letter magic. Ndị a is holding us with magic. The natural force of universe. Nature amara ihe a na-akpọ achọrọ m. Nature ama ihe we achọrọ m nature amara ya. Ihe ọ bụ na nature chọrọ ka ọ na-eme ihe ngụwa need a solution to what nature did. That's why ọdịnala ji wee kwuo na ihe anyị nwa ma bụ natural principle. So we accelerate nature. That is what we do. Pump and play.
arụsị wee natural force. So otu isi wee rụọ kọmputa ọ na-arụrụ gị ọrụ, ịrụọ ya n'ụdị ọzọ, it makes no sense, the same thing. As akwarụrụ phone na ndeba na-ekwu okwu na convert with phone. So phone dị poisonous, nweghị ike anything ọbụla dị na phone ị gaghị atụfu ya ebe ndị mmadụ bi. Ị gaghị atụfu ya ebe ndị mmadụ bi. This phone ihe dị n'ime ị gaghị edebi ebe ndị mmadụ bi. Kọmputa ịtụfuo na public na Europe ejide gị. Ka ihe ọ gwara gị ọ dị poisonous. What are you talking about? Ị ga-ajụ agadi nwoke na ala Igbo ọ sị gị na Chukwu kere ya, Jizọs ji kee ya nka isi a ka edi reason. Ọ sị na Chukwu kere gị iji a ka edi reason o ji kee m. Agwana m unu, Chukwu is a definition of the science of creation. Ọ naghị enye gị nri ngị nwanyị akpata nri rie nri nwanne. Ị ga-akpata nri rie nri, ịkpatara nri agụụ gbuo gị, ị ga-arụrụ onwe gị ụlọ ọgwụ. Onye ka m ji wee yọọ ndị dibịa Igbo, nwanne bịanụ, how do we make this dibịa ka anyị were na-agwọ ndị be anyị na-aya ọya, ka a kwụsị ibunyebe ndị ọcha ego. Ndị na-akpata mgbọrọgwụ bịanụ ka anyị na-agwọ, ka e were ihe amara anyị n'ala Igbo si na ihe eji mara ndị Igbo ha na-agwọ ọya dị ona. Ọ bụgori na ọsụsọ ofu ọya, ọ bụgori na ọsọ nsọ ofu ka eji mara anyị. Infrastructure anyị ga-eme nwunye ndị ọdịnala zuru ka eme pọtụ ndị be anyị na-agwa ha sọntịn osi ebe a pụọ, osi ebe a pụta. Ịmago na onye eji na-agbụ amụrụ na ejie ndị ọcha adịrọ like that unu chere. Before onye ọcha eje mee sọntịn ọ ga-ebu ụzọ rụọ ya ọrụ maasị nweta rizọt wee jebe. O nweta rizọt wee jebe, ịghọtago? So nwanne ọ bụghị otu ahụ unu tu wee chee, ịbụkọsị ya bụ religious question ka ọ bụ, ịghọtago? So why ị mara ebe ị nọ mgbe a mụrụ gị? So why did you care? Why did you care who created you? Why? The problem is why did you care? After you care, and so what? Gini mezie o change anything about you? He never remove anything. He never changes anything. Okay, if you wake up, ọ bụ na ijeje chọọ nri, agụụ egbuo gị. Look at ụmụ anụmanụ. Exactly what anụmanụ did is exactly nature. So if you want something else, na ị chọrọ ihe ọzọ, you can get it. Ọ bụrụ na ị chọrọ ụlọ ọmarịcha, you go and get it. Ị chọọ moto, you go and get it, because man created those things. That is not natural. Man created it. So all man gwara gị to ask where is God and who created you. Man told you to ask those questions. N'ala Igbo, nna nna anyị ha believe na everything with the same thing. Society is not the way. Bụrụ otu ọ dị ka ọ dị mgbe ahụ, bụrụ otu a ka ọ dị. Everything is different. Ndị a created this thing to favor them. They are created to favor them. That's why you ask all this question. Why God created me? Why Jesus did this? Jesus is coming back. Jesus is going up. Ijuzi onye na-ajụ gị this thing. Why will Jesus let these people kill children and pregnant women? They will not answer you. Why are you poor? If this your God love rich people, why are you poor? In ala Igbo anyị nwere poor. We don't have poor. Because you are living in a slave in confinement. That's why you believe in poverty. So our mind is being maybe our mind has been destroyed. Maybe see uche anyị. The same Jesus a na-ajụkwa ese ya. The same Jesus a na-ajụkwa ese ya. Everything na Bible show kwere na Jesus wụ son anyanwụ from A to Z. Bible said it from A to Z na Jesus bụ anyanwụ ka a na-ekwu. Is a Greek word. Jesus is a Greek word. Ha atọ nụwa ya sị o Messiah. Jesus never mean Messiah. Igbo bụ ihe meanri Messiah. Igbo mean save, to save. Igbo mkpa ka Igbo mkpa ọ bụrụ ya bụ to save my brothers and sisters. Ọ bụrụ ya. Mana onye Igbo ga reject ya. Onye Igbo will reject it and think na Igbo bụ mgbe gboo. Ndị gboo have two O's, not one. Ndị gboo nwere 2 O's or 3 or 4 because it's gboo. You don't understand the etymology and concept of language. Gboo is not gboo. Gboo is different from gboo. Igbo mkpa gbochie mmiri a, gbochie ihe ahụ, to prevent, to save. Ọ ihe a na-ekwu maka ya. But no, because na ndị ọcha si ancient
ọbịa na-eche echiche wute ancient na-eche echiche wute ancient so ị na-agwazi ya about gboo isi ebe ọ na-akụ ya ancient a na-asị gị gboo ọ sị gị ancient because you don't think with your brain you are thinking with somebody's else brain. A na-akọwara ndị a mere ndị a gwụrụ anyị ara even 95 even 99 so 99.9 of ndị Igbo gaa psychological test today ha agaghị pass ya quote me right because of unu amaro letter magic religion would the most dangerous way of destroying mechanical parts of brain. Religion would the highest very easily mana ndị be anyị amaro that book akwụkwọ. Let me show you something. Ọgwụfụrụ akwụkwọ if for this book I have them in quantum different verses. Akwụkwọ a ọgwụfụrụ dibịa na-akọ ọgwụ na village eme nsi eme aja ọ ka onye bụ akwụkwọ a mma. I tell you because akwụkwọ wụ self-destructive ọ mmadụ iji aka akwụ ụdọ but ndị Igbo agara ekwe because why amụrụ ya n'ime ya. Onye amụrụ n'ime ya ọ gaghị ekwe because na amụrụ ya n'ime ya mana ị na-agwazi ya na destiny bụ the reason why mara ihe ọ sị gị mba ihe asịrị enwe ndị na-asị m hey ha wetara anyị ụka ha wetara anyị sayensị and teknọlọji njụọ ya sị ya na village unu enwere ọkụ ọsị m mba unu enwere ụzọ ọsị m mba ị na-arụ plen ọsị m mba ị na-arụ moto ekwe na ihe isi na ha wetara sayensị and teknọlọji ebe ka ọ dị kedu ebe dị sayensị and teknọlọji nwanụ dị I want to know. Ọ sị na ha wetara sayensị and teknọlọji enwere ihe a wetara gị ọ bụrụ na enwe ihe a wetara gị nka maka onye Naijiria arụọ na something na Naijiria dị the same thing ndị China na-eme today the same thing China is doing ha ga-abịa bụ unu mechaa buru ego ha na ihe ndị ọcha na-emeti tomorrow. Don't fool yourself. Werekwa akwụkwọ ahụ nyechi ha back give them the book si ha nye gị science book ịchọ aeroplane 80% of our youth dị jobless. Ha nye anyị akwụkwọ ka ụmụaka anyị wee baa uru. Ọ bụrụ na ha jụ inye ya anyị dị akwụkwọ ọdịnala ka anyị na-eje anyị na-ata ahụfụ ebe anyị taa anyị na-anwụ n'ime ọdịnala anyị anwụọ agụụ na-egbu anyị ya gbuo anyị mana kwụrụ akwụkwọ a enweghị ihe m ji eme akwụkwọ a enweghị ihe m ji eme because ajụgo m ndị bụ dị akwụkwọ nwanne disi akwụkwọ unu bụ ke the purpose of it agụọna m dị akwụkwọ gụọ dị akwụkwọ o nwere ezigbo ihe ọ kọwara m njụkwa na-ese jụọ ndị na-ebugharị dị akwụkwọ si abikonu kedu ihe a na-akọ agụrụ m ibe a na-akpọ Matthew chapter 13 verse 34 ọ sị m na all these things speaks Jesus unto multitude in parable. Matthew chapter 13 ọ sị m na this thing Jesus na-ekwu cha parable. Matthew kwuru Matthew kwuru ị gakwa na Mark again Mark 4:11 ọ sịkwa gị and he say unto them unto you it is given know the mystery of the kingdom of God but unto them that are without all these things are done in parable. N'ime akwụkwọ ahụ ma Galatians ma Matthew ma Mark everywhere he said ọ gwara ndị be ya agwa see na this book were allegory and mythology and this and that, not things that may happen just to sustain history, just to sustain his story. Ndị be anyị werezie ya wee kwara ngwa ọrụ ijezi ikwu my brother ndị village anyị ọ sị na ikwu omenala ma ihe a gwara m na anụ m na ị na-ekwuzi ị na-emezi ọgwụ anụ m na ị na-ekwuzi maka ọgwụ ntị ọgwụ bụ gịnị bụ ọgwụ ọ sị na ọgwụ ọdịnala na omenala ka ị na-ekwuzi na nsị gwegodi m ihe omenala na ọdịnala nwere ike imewute ọgwụ. Tell me, this is the mindset of our people. We must be honest to face it. Nwanne moto emebiene bụ na o mebiene, moto ya ghasana bụ na ọ ghasana. So ị na-akọrọ onwe gị ihe anyị na-achọ how do we dozie moto because 95% is pass mark. Ndị Igbo 95% of them nọ na church and you know the dangers of the church. Enwere country dị n'ụwa nwere two religion na their land. There is no country in this life nwere two religion that will survive. Nwere ebe ọ na-eme. That is ihe a na-ekwu na ihe chere anyị n'ihu. Anyị ebidobe religious war na Igbo which is na future yes.
in future ọ ga-eme olesi ma ya ebido n'oge chọba ego ojii. Ndị China gburu ndị chọọchị nọ na be ha chụpụ ha, ndị na-ete isi anị gbuo ndị ụka nọ na be ha chụpụ ha. Europe gburu everybody na-anaghị eje ụka. All of them go and do this research, go and read. Europe gburu ndị na-anaghị eje ụka na be ha, a na-akpọ ya dark age. Gbuo ma Galileo, gbuo ma Bruno, scientist ha gbuo ya na ha chọrọ nonsense ebe a because ha ma the consequence of it. Because na I can under British rule, that's why na ya ebidobeghị nke anyị. I can under British, onweghịkwa Africa dị free n'ụwa. There is no African nation dị independent. Quote me right, I can prove it. Onwere African nation dị independent, and anywhere you quote me improve roge. You gotta go until we bring the mind, all the mind would enslave. This is the problem here. Over about the physical, over about colonial boundaries. The only way you can sustain a colonial boundary because you are a slave. Africa needs to maintain a colonial boundary. So if you keep the colonial boundary as your boundary of your country, of your own, you be a slave na pump and play. So can you hear na whatever? Under na-ekwu na ha dị independent in Africa. Independent with the colonial boundary. Mba na ha akụ dị akụkọ ha akọ na. Until you free this mind, if free this mind, nwanne nwere ebe ị na-eje. That's why I ji weweta ọdịnala. Ụmụaka ya anyị mụrụ amụ from ntakara ka a ga-esi wee kụziri ibe ọdịnala. Change their mindset ha to ha wụrụ mmadụ. Ị na-ekwu na anị, mana as long as na I believe na this is not latest Igbo land. Mana ị ka nọ n'ime because eji ga ebe ndị akpachiri everywhere. Nwanne isi ebe agbapụta ha ịgbapụrụ ebe a. Isi na Sabat ha nọ ya. Ije na Cherobim na Sarafin ha nọ ya. Ije na Jew ha nọ ya. Ije na Siemens ha nọ ya. Ije Catholic ha nọ ya. Ije amamkos ke ofokwara Islam ha nwaji. Olesi mi create new one. Nwanne ntụwa adịrọ ọkwa dị ahụfụ ya tabagwe afọ amaga ya ahụ ka anyị taa dị afụfụ. Ọ bụrụ anyị taa dị ahụfụ ntụwa adịrọ. Kwewu na ọdịnala ga-emesịa ndị India na ndị ọcha na convert maka ama na ordinary onye ọcha bụ onye nkịtị. Ordinary white person bụ onye nkịtị, which na they will convert to ordinary because ordinary is based on principle of nature, natural law of the universe. Nna nna ha na-use ya ka na-asị eze anị, ya ka na-asị ntụ anị, ya ka na-asị ntụ anị, ya ka na-akpọ ihe a niile ọdịnala. Ndị a wee na-akọrọ m nonsense. Jizọs wee si ebe nwa si n'elu daa egbuo ya, onye egburu egbu wee mee sacrifice. Can you imagine the kind of God they talk about? In a full the church, that is the God they give you to worship. Gbuo everybody, gbuo, go to Bible everywhere, gbuo. Nna nna anyị ha sọrọ ya nsọ. Ndị Igbo na-asọ ihe ọjọọ, anyị na-asọ ihe ọjọọ nsọ. Iburu akwụkwọ na-egbu mmadụ na-akpagharịsị na egbu mmadụ. Eji ikwu onye ndị na-anwụ na America everyday ka ndị na-anwụ na South Africa. America, ndị na-anwụ na America everyday ka ndị na-anwụ na South Africa. Where I live in Europe, ọ ndị nwere ego bi ebe ahụ. Kamera juru na the whole house. Ndị eke na-agba 24 hours ebe ahụ. Apụta na-egosi na TV, Europe, America, final nonsense. Ije America, ndị na-anyụ mamịrị na iro juru eju, ndị na-anyụ nsị na iro juru eju. Jobless, homeless juru eju everywhere. I say na Africa is not safe. Don't go out Africa. Africa is not safe. Propaganda. Ada akọgeri. Igbo land ka America save. As long even otu Igbo land is go very hot now. Ọ ka America dị save. Kpọọ onye ọbụla, let's debate about it. Kpọọ onye ọbụla ka anyị debate ihe ka anyị jụọ ya mmadụ one nwụrụ na America this week. Mmadụ one nwụrụ na Igbo this week. Let's ka anyị tụnye ihe ka anyị mụrụ ihe ga-emeri. Ala Igbo ka na America mma. Rapụ na okwu because ị na-afụ ya in the Western philosophy, Western education. Because it turn go your mind into Western education. That's why the afọ Igbo ka ọ dịrọ mma. Ọ bụrụ ụta nke anyị chọrọ ka ọ dị. Anyị chọrọ ka ọ dị mma in our own way. Anyị chọrọ ka ọ dị mma na our own way. Ọ bụrụ way ndị ọcha because you have been brainwashed. Ihe ị na-eyuzu echiche bụ Western education. Ihe dị gị n'isi because ihe ha na-akụziri unu na Nigeria as a school. Ihe na-akpọ Western education. So they are westernizing you. So everything you see ndị ọcha na-eme bụ ezigbo ihe. Ebe a nke kwesịrị ịga, I want to be like them because they are doing fine. You see?
ọ bụ ebe ahụ ihe ọbụla ị na-echewu dị mma, ihe ọbụla dị mma for you now western something, westerner. Enwere ihe dị mma about Africa for you nothing good for Africa. Enwe ha ya brainwashed, which is religion with the fundamental eji eme that brainwash. So ụmụnne m, psychology, consciousness, ha niile na ofu ebe ka o si abịa na history. Ma ị nwere ezigbo history, anyị nwee anwa bụrụ destiny panye ụmụazị anyị nwee anwa paradise nonsense panye ụmụazị anyị. Ha ga-akpọpụta anyị na grave were anyị ti n'odo, sụọ anyị ka odo nụọ anyị ka ụtara. Ha sụsị anyị, ha akpụrụ anyị ka ụtara n'ofe anyị ka ha aga. Anyị nwee anwa were this nonsense anyị na-eme na bufere ụmụazị anyị. Tell me a culture in this life that does not teach their people how to build, how to create, how to be creative. Tell me a culture in life that not based on that creativity. Gwa m the culture n'ụwa. Tell me the culture in this life na your own lifetime. Culture na-enwere ideology of creativity. Gwa m the culture. Only in Africa, ebe ndị isi ojii nọ. Ebe a ka ị ga-eme ije mmadụ a na-ebugharị culture. Nothing, onwere anything under the culture. Why do you have it? Culture is religion. Is religion, is government. Culture is religion and is government. So what is culture? Ngwo na British are destined to destroy you. You cannot believe it. Iburu na akpagharị. British they are destined to destroy you. Aye iburu na akpagharị. Iticha mmọnwụ iburu ọnụ. Idisie nothing. Anyị nwere ebe a na-akụziri ụmụazị akwụkwọ. Enwere ebe a na-akụzi aga esi akara aka, ọrụ aka. Anyị nwere ihe a na-akpọ NGO in our land, n'Igbo land. Ndị America, ndị ojii na America nweta NGO surplus. Na Igbo nwere no NGO ese develop ụmụazị anyị. No. Enwecha private school everywhere na Nigeria, private school juru eju, mana anyị nwere our own indigenous curriculum. Ọ dịrọ ị na-agwa m na ndị a human being. Onye ojii baru ma akwụkwọ ma ihe ọ na-akpọ onwe PhD given to you by who? I am a doctor. Who gives you the doctor certificate? Onye nyere gị? Onye ọcha. Ya mere nju eburu why Jesus na-akpagharị. Inwe anwa akwuru that nonsense bịa m na ahụ kwere aka. Ihe mmemme gị n'anya ọpịa na-akọgịrị. Ọdịnala ka iso the indigenous ideology, indigenous one na ana Igbo, n'okwu Igbo, n'ime Igbo. Ihe mere anyị ajighị asụ Igbo ọfụma kịta bụ na maka ihe anyị wụ mekanik. Anyị wụ construction company bịara construct ọdịnala. Anyị bụ construction company bịara construct ọdịnala. That's why anyị ji eme ya otu a. N'ime mgbe anyị rụtịa dị ọdịnala dị deficit, anyị rụtịa dị deficit, ụnụ afọ ihe a na-akpọ Igbo, concrete language of our ancestors will come back. Ị na-afụ na mmụọ na-ebinye baa ndị Igbo niile n'ime, ndị Igbo amara ihe. Mmụọ ndị Igbo furu efu, ọ gbara ọsọ.